Ness-Ana TV. Onye na-akụ, onye na-abata, onye na-akpọtụrụ m nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ okwu bidoro na nwe. Okwu bidoro na nwe. Today we'll be learning words that start with letter N and W in Igbo language and the sound nwe. Nwe. Can you repeat? Ndewo. Nwe. Nke izizi bụ gịnị? Nwamba. Nwe. Nwamba. Calf or kitten. Nwamba. Nwunye. Ọkwa ị na-anụ nwe. Nwunye. Wife. Nwunye. Nwanne. Nwanne. Sibling. Nwanne. Nwanyị. Nwanyị. Woman. Nwe. Nwanyị. Nwoke. Nwoke. Man. Nwe. Nwoke. Nwayọọ. Nwayọọ. Easy. Nwe. Nwayọọ. Nweta. Nweta. Ọkwa ị hụrụ ka nkịta nwetara ọkpụkpụ. Nweta. Get. Nwa agbọghọ. Nwa agbọghọ. Nwe. Young lady or a woman. Nwa agbọghọ. Nwa okorobịa. Nwa okorobịa. Nwe. Young man. Nwa okorobịa. Nwatakịrị. Nwata maọbụ nwa. Nwatakịrị. Nwata maọbụ nwa. Child. Nwatakịrị, nwata na nwa. Ndewo ndị enyi m ndị zuru oke unu emeela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Nwamba. Nwe. Nwamba. Nwunye. Nwe. Nwunye. Nwanne. Nwe. Nwanne. Nke a bụ gịnị? Nwanyị. Nwe. Nwanyị. Ndewo. Ngwa gwazienụ m nke a. Nwoke. Imeela. Nwoke. Nwe. Nwayọọ. Nwayọọ. Nwe. Nweta. Nweta. Nwe. Nwa agbọghọ. Nwe. Nwa agbọghọ. Nwa okorobịa. Nwa okorobịa. Nwe. Nwatakịrị. Nwata maọbụ nwa. Nwe. Ndewo ndị enyi m. Unu emeela. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dịkwa n'mgbe ọzọ.